Jesus! Na m kwesịrị ekwesịrị ịhụ ụdị ihe ka etieri ya Jizọs. Ekwesịrị iti Jizọs ife tụkwasị ya Jizọs Christ of Nazareth. Ebe nna. What is this? What is this? Nna m, ihe m jigakwa hụ, what is this? What is this? Hey! Onye ọbụla dị ndụ ugbu a kwesịrị ịhụ ka ịnwụ ha n'ihe omote. Look at what you're doing. Ọ ihe m. Honey, what happened? Can you imagine? What's the meaning of this? Okwu ihe m chọrọ iji sị, what is the meaning of this? Ya were aka ntị maa m. Are you lost or something? Are you Onye insane? ga-ahụ ụdị ihe a hapụ ịdị lost. Eh? Anybody wey see this kind thing wey no lost, that person no be man. Ozugbo m mụrụ ihe, man dị lost. I'm sure you're crazy. Look at what you did and you're talking rubbish. What did I do wrong? Eh? What did I do wrong? Unu sị nwere na-eme m n'isi kama na ọ ihe m hụrụ n'azụ mmadụ. You will pay for this food. You will have to pay for this food. Exactly. Are you mad? Nwoke, mmechi ọnụ. Ilu aka ntị na ịma m na na-asị you have to pay for wetin? Have to pay for wetin? Hello? Hello? Hi. You still have the mouth to talk. Yes, my dear. You have the mouth to talk. Eh? Come on. Chineke nna m. You can't pack this things and get out of here. You still want to say something and you're talking. You will pay for Slap this me. mess. No, I romanced you. Romance. Pack this thing and get out. Nkwụta romance gị fụkwa ụfụ. Romance gị na-afụkwa ụfụ. Oh. Okay, mara ote ihe ahụ ị na-eme adịma ya si afụ. Ọ na-afụ ụfụ. Kpara ihe asị ebe a pụọ. The bill is on you. Be focused, oh. Be focused. You don't need to get angry. Unu nwoke, be careful. Be careful. Nwa ogbede ha ka gị na ihe ị gara ama bụrụ na-asị m be focus. How can I focus on this kind of a thing? Eh? How can I focus? Anybody wey see this kind thing, how can I focus? Gị na onwe gị nwere focus ma bịa nga aṅụ akam n'ehihie. Maka if you try this slap again, any day wey I go come here, wey you go try this kind thing wey you do today, wallahi, you no go like me. That's be focus. Ị nwere focus na ntị gị maga magburu ihe. Be focus, you go have to go according to your size. Dị ka ga bụrụ elu ụwa bịa nga adọwa ya. Why I no go look? Onye nwe ihe ọma bụpụ asụ. Ihe ọma gbaga afọ. Think say me I no dey like big thing? I'm a small god, a small boy with big big god on ihe ọwụ. Kama ị ga na-asị biko sorry na ihe ị mere ga-agbakasị ọnụ. Ndị otu m ga-esi asụ sorry. Ịkwụcha ụgwọ nna gị, ekwụgwọ damages. Ịkwụcha ụgwọ ya, ịkwụgwọ Hello? damages. Are you okay? Don't exchange. Hello? I must look o. M na-akwụ ụgwọ damage, m mụrụ ihe m kwụrụ abụghị ya ele dị m anya akpata m aka m na-akwụ ụgwọ damage. No, let's leave here. Let's leave here. Clean this mess up. Keep on looking. Continue looking. Ihe ka ndị ọcha na-akpọ. Ihe nke ka ndị ọcha na-akpọ. Oh my God. Ndị ọcha lewu dike elewe nọ lecha ya. Ọ gafe ote ha agba ya aka n'okote ya. Oh my God. Ọwụ ha tie wow. Onye ka ọzọ nọ ya n'akụkụ azụ ya tie I know. Hey! Chineke na ike dị. Were ọchị otele ị ga-eji eke mmadụ 20 ma bigo ya otu nwa agbọghọ. Nyash of 20 girls, one person carry am and she still have mouth to tell me whether I'm lost. Why I no go lost? Onye nọ ngo oji ahụ. This one wey dey here, him dey alright. Somebody wey don lost since. Nwatụrụ ejiri charge eke ọpara. Let them go. Actually, were sal ma apịapụ ego na salary. If they wan come. I go leave this thing here. Joor.